naanị nwere echebiziri nzukọ ndị Igbo kwa ụbọchị Tọzdee kụzie elekere ya nọ kpọmkwem n'ụbọchị Fraịde ngoro ọnọdụ iwetara unu kpakpando oge anyị ji eme omenala a na-akụghị mmiri maka na ihe anyị na-eme bụ ka ọ ga-esi wetara Igbo mma maka na ọ ga-adịrịrị anyị niile mma abụ m Chizzy ya nke a bụ eziokwu ekelela m onye ukwu kele onye nta ka anyị gbapịa ọsọ ozigbo agwara m ụlọ ebe ọ bụla ị nọ na gwa ndị nke gị bụ onye ọbụla ha hapụ ya n'akara na kpọm itoolu ya na Solid FM n'oge ha anyị ji akọwa ihe na-eme ndị ụfọdụ wee na-agwakwanụ gị na-akọwa na omenala Igbo na Chineke kere ndị Igbo kesịa ha mma wee kee ihe niile wee ha wee kekwanwu ihe miri emi wee ha mana ka o kesịrị o wee kezie ọlụ eke weziri ndị na-ama ihe na-eme ndị mmadụ site na mmụọ were ndị na-akwa nka dị iche iche were ndị maka esi ekwu okwu mere ndị bụ maka esi akụzi nkụzi were ndị maka esi eme ihe dị iche iche o kere dibịa o kere ndị amụma o kere ndị na-akwa nka dịka m si kwuo ka o si kegasị ọlụ ahụ ụfọdụ bụ ndị bụ ọgaranya ụfọdụ bụ ndị ogbenye gịnị na-ebute ya gịnị ga-eme na mmadụ ahụ zuru oke agaghị ewe ego mana ọ na-arụsi ọrụ ike ma ndị ahụ na-adịghị ndị ụfọdụ bụ ndị na-ewere anya ha da-afụchawa ụzọ ụfọdụ ada agachawa ije ụfọdụ ahụ ezuru ha oke mana ha were ego karịa ụfọdụ bụ ndị isi mana ọ bụ ha na-azụ ndị na-afụ ụzọ ụfọdụ bụ ndị ngwụrọ na ọ bụ ha na-azụ ndị na-aga ije ụfọdụ bụ ndị na-ezughị ka ezuchacha ha na-achị ndị zuru ezu zusie ike ya mere anyị ji wee sị mba oge anyị chesiri ihe a wee fụ ya wee sị kedu ka a ga-esi wee mee ihe a kedu ihe mere ụdị ha ji etu a si eme anyị wee cheta na ọ na-abụ onye chọọ ịma ijiji ya kpọrọ na ọ bụ nwaanyị ogiri ka ọ ga-ejekwu ka ọkọ ọlụ ya anyị wee sị n'okwu a na ọ bụ onye ma ihe gbasara ihe miri emi eze omenala na ụgbọ ọka ya bụkwa onye dibịa kara aka ma ihe gbasara ihe miri emi na mmụọ ka anyị ga-eji wee jụọ ese a wee sị ka ọ bịa kọwara anyị ya mere ọzọ Chimereze ji gwuo ebe a ọzọ Chimereze bụ dibịa oke dibịa si ụgbọ ọka na Kano East wee bịa anyị ekele gị ọzọ ekenekwe m gị Chizzy anyị wee kenekwa ụmụnna anyị na-ege anyị ntị n'onu ọ dị mma ọzọ ka anyị gbapịa ọsọ ịmana dịka m si ekwu isiokwu m n'ụbọchị nke taa bụ maka ụbịam ụfọdụ na-abụ ewere ka o si metụ ha ha sị na ọ bụ otu chi ha si kee ha na ekeghị ha ezinụlọ ha iwe ego maọbụ nke ịkpata akụ mgbe echesa ya wee sị ka ezi ebe o nwere ike ịdị otu a gịnị ga-eme na ụfọdụ ga-ewe ego ụfọdụ agaghị ewe ego ụfọdụ ndị ahụ zuru oke a na-ewe ego ụfọdụ ndị ahụ na-ezughị ụfọdụ ndị ahụ zuru oke a na-ewe ego ụfọdụ n'ime ha agaghị ewe ego chacha ụfọdụ ndị na-anaghị afụ ụzọ ewe ego na-azụ ndị ahụ zuru oke n'afọ ụzọ biko gịnị na-ebute ya ọ na-esi na mmụọ ekene m gị nke bụ eziokwu bụ na ọ na-esi na mmụọ mana dịka o si welu dị okwu welu dị omimi ọ ga-adịkwanụ mma ka anyị kpaa ya bụ nkata n'ụzọ onye ọbụla ga-eji wee ghọta anyị maka na ihe m ji wee sị gị na ụzọ onye ọbụla ga-eji wee ghọta anyị bụ enwere m ike ibufe gị n'ebe ajụjụ gị agarọ mana ebe ajụjụ gị gara ka m yi eji were chịkọta ka ndị na-ege mụ na gị ntị wee nwee ezi nghọta m na gị ya enwe na ajụjụ anyị jụrụ ịma alụ na mbido ndị bịara abịa anyị nwebụ ndị mbụ na ndị egede ekweteghị na chi mmadụ ga-eme ya ọ bụla onye ụbịam ị na-ege ntị chi onye ọbụla ịfụrụ bụ onye bịara ụwa
si na ana mmụọ odogwu ka ọ bụ dike ka ọ bụ maka na ebe a na-azọ azọ ka abịa ya ma wee nwemuo ike merie ndị ọzọ wee bịa ụwa mana ọ bụrụ na amụọ gị anya a na-egbu onye anwa ọbụkpuo ishi na amụjie ya aka na ọbụ ụkwụ anyị nwebụ ndụ na ndị mbụ na ndị egede na amalụ na ihe mere o ji adị otu anwa ọtụtụ oge bụ maka ihe mmadụ mere n'ụwa ya nke ọzọ were nataba na a ya apịachi ya aka na ụkwụ ka o wee kwụtọpụ ụgwọ nke ọ kụfụrụ maka ihe o mete maka omelu njọ adịghị mgbe ọdụbenye o wee bụrụ nke anwa mana ọ bụghị ya na-eweta ụbịam ọ bụrụ ọnọdụ ahụ na-eweta ụbịam and m ga-egbu oge na nkenke ebe ọ na wee dị ụba ndị mmadụ ji wee si n'ọkachi m jidebe m n'ọka m ji were nọrụ bụ na ndị bịara abịa na chi ha na-ekwu okwu n'akụkọ nke ha ji were bịakwute anyị wee na-akọwa na ọya nwe na-enye ngozi na-ada ndị ụfọdụ ogbenye na-eme ka ndị ụfọdụ welu bụrụ nwee ụba karịa ibe ha chi nke anyị ma bụ okike adịghị eme ya ebe a adị m ga-akọwalụ gị ka o si welu dị nke bụ eziokwu ka m ji malụ nke m amaghọ bụkwa nke kpuru m ovu ụka ahụ welu gaa ihe bụ ihe na-ebute ụbịam bụ na m gata agọ gị taata enwere mmiri nwaanyị ji akpụ nwa n'afọ mmiri ama bụ ebe nwa na-eto ọ na-eto ọ na-eto ọ na-eto ọ mmiri ama na-enye mmadụ iru ya mmiri ama na-enye mmadụ onu ya mmiri ama na-asị na-ekwu ogogo onye a ga-anọ ọ bụrụ n'usoro ya n'ụzọ ndị na-eme nka na ụzọ nke oyibo akpọọ ya na-enwere ihe a na-akpọ psychic centers dị mmadụ na-arụ nwa onye Igbo ada akwa afa mana nke chịkọtara ha nchọbụ ihe gbasara ihe anyị na-ekwu a bụ nke nọ n'etiti ihu mmadụ at the bridge of the nose ya ebe ikwu anya na-aba jikọtara ebe ahụ bụ anya mmụọ mmadụ ebe ahụ bụ connectivity ebe ahụ bụ creativity ewekwa iwe na mụ na-atụ ya n'ụzọ Igbo n'oge ogbe ike doo onye ọbụla andọ ebe ahụ ka ị ya afụ na mkpụrụ obi nwa onye Igbo nwere ike iji wee na-ama atụ na mkpụrụ obi onye efepụgo iji wee zikọ na mmụọ ya apụgo abụghọ nke ahụ ọ na-abụrụ igwe ọkụkọ na ọba ewu ifu mkpụrụ obi ya ọ bụrụ nke a nwafere ọ bụrụ nke a na-afụ anya mkpụrụ obi a na-ekwu bụ mmụọ nọ n'ime ya na-eme ka mkpụrụ obi ahụ na-alụ ọrụ kedu ebe ya bụ ihe nọ ebe ọ nọ bụ n'etiti ụbụrụ isi mmadụ wee si n'ebe a m kpọrọ gị afa kịta na-enepụ anya enegala okike ya anya enweghị na-afụ ya ọ ebe ahụ ka eji wee sị gị na echiche mmadụ na-ewetara ya ihe na-ezute ya ị na-eche echiche ọma ka ọ ga-echi dị gị na mma obere oge okpotu olu gị akụ na mmụọ akwa chọrọ gị bịaba ihe eji akpọtu ya ihe anyị nwakpọrọ ya bụ ndị Igbo bụ enụna nọ na-agụ enụna ọ dị iche na echiche nke ị na-eche ata nkikiri eze anyị dịka m si wee gaa ị na-agụ enụna ya ka ndị oyibo kpọrọ constructive thinking ya bụ echiche mmadụ nwere ike ibutere ihe ọ chọrọ yes ka iji wee na-eche n'obi gị abịa ihe ga-abịa na mmezu ọ bụghị ka mmadụ si arụsị ọrụ ọ bụla ka isi arụsị ọrụ ike m ga-enye gị ihe ọ bụ taata ka m ji wee madebe maka na ọ na-arụrụ m ọrụ and amakwana m n'imirikiti bụ ndị nke bụ m ụzọ ma ndị nke ọzọ nakwa m nso nakwa n'ụwa niile ọ na-arụkwalụ ha ọrụ na ihe enwe na-eme odu mmadụ dịka anyị si were kwuo nọ n'ime afọ nwaanyị ọrụ na-abụ ka ọ na-alụ ozugbo mmiri ahụ na-apụta na a na-amụ nwa yes tutu ọ gbawa ihe ọ na-asịzi nwa bụ na ụzọ were pụọ n'ilujugo afọ na ya akwadosigo gị maka na iwu bụ na a na-akwadosi mmanwụ tutu ọ pụta ilo ọ ya akwadosi gị izu oke tutu ịpụta kedu ka o si akwado gị ọ na-akwado gị na onye ọbụla si na akala ya enyere gị aya ha abịa na mmezu na ị ya agbanarị ya na ị ga-eze ya na okwute ahụ ọ ga-atụ gị ga-emegide gị na ị ga-eze ya
na ị ga-eze ihe ọbụla niile bụ ihe ọ ga-abụrụ anya fụrụ gị bịa mmetụ gị aka oge anwa ime enyenwere onwe gị aka ihe ọbụla o jikwa wee bịa metụ gị aka ya abụrụ n'isi ya ka ọ ga-anafe ihe a niile bụ ngwa ọ kwenyelu gị n'ime arụ dịka gị na chi gị ji were lụọ ya ewee mụọ onye ahụ ọbụrụ nwa ọ ga-anọ onye ahụ na-arụ welu ruo alọ ite naanị mmiri a mana onye amara ama eche na na-asachapụ ya na amụcha nwa ị ga-asa ya ị na-afụkọ obere oge nwa ewe iwere obere oge nwa ewe iwere mana ya bụ ihe dịka ka anyị were nke anyị jizi eme agana kịta a na-akpọ sọftụwia were na-ama atụ enwere ike ọkụ ịgbanyere na sim kaadị enye gị ya nọmba iwepụta sim kaadị fichesie ya n'isi gị itinyekwa ya na fon ịchọ na ọkụ ahụ agbanyere apụgo ọkụ ahụ ka o ji nwee uche mmadụ na-ekwe ihe ya bụ oge akpọbali ya ọwọrọ onwe ya ntụziaka ka m na-enye gị so ihe ahụ efu na okike gbanyelu site na mmiri ahụ dị onye ahụ na-arụ ama ekwe ya na ọmị na-anago n'ime ime otu a ka ọ dị ọ gbara gị n'ọkpụkpụ na ọmị ya nwebụ onye nchekwa gị nke ịbụa na-ewezughị nne gị na nna gị nke ịtọ nọ gị n'azụ nọrụ gị n'iru bụkwa chi gị nke a bụ nke oyibelu gị dịka ịkpọ ya amọ na ọ bụ protective shield oluzie na arọ ite naanị obido wee riribe nyebe ohere ka ị nwee ike na-etolubego ogo ịmata na ọkụ na-ahụ mmadụ ya na-agazi n'ọkụ itolugo n'ogo ịfụ na ihe a bụ onunu ya na-adabazi n'olu inwebezi echiche gị ọfụma dịka iji akwado mmadụ mana e nwere ndị anara adapụcha maka oge ahụ ọ na-enye ohere ka ọ na-enyeru echiche gị aka ihe ọbụla ị na-eche a na-abịakwute gị nso oge na-adịghị anya ị na-enwe akọ na uche ka ị ga-eji wee ruo ebe ahụ ị chọrọ ịga ị na-afụ na ọ dị anya mana ọ bụrụ na ya na onwe ya dịka akụ ihe m ga-eji wee maa atụ ka onye ọbụla na-ege anyị ntị n'onu ike mma ezi nghọta ọ bụrụ na ị rachasịa akụ wepụtasịa mmanụ ịbụ ike weta akụ kpọgolo obere nkọ itie ya weta okwute na ọba igwe akụ adapụ okpokolo ya adapụ ịfụ na akụ ahụ na ị ga-eweta akụ a taa wuo mkpụrụ akụ ahụ mana ọ bụrụ na itinye akụ ihe dịka 12 na ọba ite naanị na ọba ise ị ga-afụ na enwe nke itikwere ọgbụgbụ ya ka dị n'arụ ya ụfọdụ ụkpụrụ ụfọdụ ede mpekere ụgbọ ya ka ụfọdụ afara n'ime ya ọ bụrụ na iwegha eze na ọba aka wee tapụ ọgbụgbụ ya ahụ iwere ya tinye n'ọnụ ka ị taa nke ahụ ga-emebi akụ ị kwesịrị ịta o mee gị gbufuo ha ncha na-erighozi elele ya ntụziaka ka m na-enye onye ọbụla na-ege anyị ntị n'olu na-enyekwa anyị maọbụ ndị nọ na studio ya bụ na ihe ị na-ekwu bụ na oge mmiri a kwesịrị ịpụ ọ bụrụ na ọ pụrụ e were nke ka fọrọ n'ahụ nke ahụ nọzi na-arụ ya nwa bụ ụchụ mmụọ ọ bụrụ mmadụ nyere gị ya ụchụ mmụọ anwa bụ ihe ọ na-eme bụ na ọ ga na-afụ ihe ahụ ị na-eche bụ ego ukwu na ibe na-achọ inwe mkpakọrịta ụka n'ihe ị na-eme ịbịakwute gị dịka ndị ilo na-abịa emegide gị ọ ga na-achụpụ ha na mmụọ onye na-ekwe ka ha bịa gị nso ọ gaghị ekwe gị fọma bịa ya ọ gaghị ekwe maka ọghọtarozi na nke ahụ abụrụzi ajọ mmadụ maka ihe ọ na-alụ bụ ihe ọbụla gị na-abịa ndị onye a mbafu ekwekwene mba ma ọ dị njọ ma ọ dị mma mana ọtụtụ oge bụ ma ọ dịka ihe dị njọ ya bụ enweghị interpretation ịmaba ihe dị njọ na nke dị mma nwee ezi nghọta nkịta ịma na anyị nwa bụ mmadụ na-akpakarị oke ka o si wee dị njọ na ka o si dị mma maka na ọ bụrụ na okike kpara ụdị oke anwa agaghị enwe mkpakọrịta ehihie na abalị melu na ịmụọ nwa obidogoro na ishi welutobe nyụba amịrị na-akwụ ya nyụba nshi na-akwụ ya gịnwebụ okenye mere nkịta ọ hachi ihe ka ọ bụ mana ya na-eti obere nwa ihe na ọ nyụrụ nshi na-akwa mana mmadụ ka ọ bụ ihe m ji wee na-enye gị ya bụ ntụziaka na enwere ogogo mmadụ na luo echiche gị alụbazi elu gị ọrụ ọ bụ ozi ihe nwa dị gị na-arụ
ụfọdụ nwere ike kpọọ ya instinct, ụfọdụ nwere ike kpọọ ya ihe a niile bụ instinct nwere packaging nke ya o ji wee nye gị protective shield. Ego anụnwa ị na-afụ, akụ na ụba anyị na-afụ, moto anwa niile ị na-afụ, bụcha igwe rọba, ihe niile eji wee lụọ ha n'ụlọ ya nwere onwe ya na-afụ ya na ihe a na ya nwa aghọtarakwa ihe ahụ na ihe a na-abịakwa imegide onye ya dị wee bịa ụwa. Ọ yaghị ekwe ka olu gị nso, ị macha mma nwaanyị ị na-akpagharị, enweghị nwoke ị ga-adị mma ka o debe gị n'ụlọ, ị macha mma nwoke ị na-agba mbọ, ị ma akpụta nwa echuche ka ị ga-esi wee nwetakwenu nnukwu ego buru ibu, maka na ọ bụ ha mbọ ị na-agba na ọ bụ oke ije na ọ bụ oke ọrụ iji aka alụ na-eweta akụ na ụba. Ihe na-eweta akụ na ụba bụ enụna bụ constructive thinking thoughts. Ya wee bụrụ ya mgbe na-eme ka anyị marụ n'obe a ka anyị mabụ ndị dibịa na-enwere ọrụ, mana enwe ike dịka ụmụnna nke anyị maka ọmarụ ihe anwa a na-akọ. Ọ bụ ya mere ọ bụrụ na onye ngwụrọ nọ n'ime ụlọ be ya na ọ dịghị ya na-arụ ọkwụrụ gbara ọmarụ ka eji agwụ enụna, oge izi nwe onye ụkwụ dị gaa wetara m okwute dị ụta a na-akpọ moonstone for instance, wetelu m ihe dị ụta, wetelu m ihe dị ụta, ofu ebe ka ọ nọ. Onye ọ na-edinye bụ onye nwe ụkwụ nwere aka nwere ihe niile eji eme ya. Ọ pụta ya na onwe ya emekobi ya dịka o ji wee fụ gị ya, ọ bịazie efu na ihe ahụ ya na-eme ka ihe dị ụta na ndị dị ụta achọkwanụla ihe a, efuzie ka eji moto abịa bi ya ịbịa were ihe ahụ ọ na-alụpụta, ihe ọ bụla tinyeziri aka ọ na-aga nke efu ya ozugbo. Ndị enwe niile bụ ndị gara mahadum abịazie ọ na-akwụ ha ụgwọ, mana onye na-akwụ ha ụgwọ anyị nwere ebe ọ bụla amara dị ka esi ede. And ọtụtụ n'ime ndị a for our take, ọtụtụ n'ime ha bụ n'ihi na oge ụfọdụ ihe mmadụ amarọ maka gị obodo gị ya, ụfọdụ asị na onye a ejigoro onwe ya wee gwọọ ọgwụ ego, mana ọtụtụ n'ime ha mụrụ ngwụrọ esibeghị from obodo ha wee gado obodo ọzọ na ya gwezikwelu mmabụ ebe a na-agwọ ya bụ ọgwụ ego, mana ọ n'ime ụlọ nna ya na obe ha ka ọ nọ. Ọ bụrụ ụlọ elu arụ one izu ụka na one ka ọ na-ewo ya iji wee rideto nwuo nke ịchọba ebe a na-agwọ ọgwụ ego. Inekwa n'anya fụkwa na-ekwa ndị ngwụrọ ọzọ bụkwa obi na-ayọ ayọ. Ụta ka ọ dị. Ihe anyị na-akọrọ gị bụ ontile anyị nwebụ mmadụ amalụ ka anyị ji eji mpaghara ebe a m tụọlụ gị n'iru constructive thinking, imagination wee draw ya down ihe ọbụla anyị na-edelu n'ụwa. Ọzọ ihe m na-achọ ịghọta bụ na ihe na-ekwu bụ na onye nwere ntụpọ ụchụ na enwere ka ọ ga-esi gbagide mbọ ka o weta ihe ọma ka akwụluo ya aka. Ụchụ bụ nkwụchasị aka ka ọ bụ nkwụchasị aka bụ ya bụ na ụfọdụ a na ụbịama dị ka ihe mmụọ ụfọdụ na maka na gị zikwuo ya mmiri a ịkọgasịrị bụ ihe ụmụ ihe a na-enwe ike fụ mmiri, nwaanyị chọọ ịmụ afụ mmiri na ihe ndị ọzọ, mana ọ baghịzi ewe ike wetakwa mmiri ọzọ sakwa nwa ahụ, mana ị na-ekwu na nke ahụ o bu bịa ụwa, nke a so ya bịa ụwa na-enwego nke bara ya n'ime. Ka m gwazie gị eziokwu, ihe mmụọ izizi, mgbọrọgwụ mmụọ izizi na ọ bụ mgbọrọgwụ ọbụla ị nwere ike mmụọ izizi balụ mmadụ arụ bụrụ mmadụ bụrụ mmadụ bụ mmiri ahụ efu ọdụ highly spiritual si n'afọ nne. Yes, ọ ya mere na mfe be ebe bupụtara dịka elu ihe a niile na wee bido wee gaba njem bụ nke ndị be anyị a na-akpọ mfe nwa akpọrọ placenta. Ọ bụrụ na ị cheta na ala Igbo gboo mere na isi ndị Igbo ada atọkarị na mba, a na-enyi mve n'akụkụ ukwu nkwụ, ada ebupụ ukwu nkwụ anwa ebe ahụ enyiri umewu mee obere omenala dị ebe ahụ kpochie ya aja. Enwere ebe ọbụla ịnọkọta n'ụwa ịma return back to that place anwa anọ wee mụọ gị, the land of your birth.
ọ maka gịnị o ji the complete formula of formation na ndị soro ya n'oyibo ndị amụkwala ihe nke ha na mba ọ ya bụ ihe o ji welu mezie na anyị nwezilu a lot of 1,000 headless chickens. ụfọdụ na-ajụzi be nna ha ebe ọ bụ nkịta tara ụfọdụ eji taa ụfọdụ bụ na mmiri lagoon na-eshi ishi ka e buoli ya tụgbunye ọsọpụ ya ihe isi banye ya o nweghịzi ike ịma aka ekpe na aka nri ụfọdụ ọya mere na ụfọdụ na-akpọ mbe nna ha asị na-akpọdụ ma nna ha asị enwere ike isi na nna ha na nne ha bụ na ekweso ha ma afọ ụzọ ha ga-eji gbuo ya maka gịnị anya ezuruzighị oke uche ezuruzighị oke mana nke ahụ na olonwu ya iche ihe mere anyị ji ekwuba okwu a wee lụtụba aka bụ ihe anyị ma efuru na-esi na arụ nwaanyị pụta o siri ezigbo ike ebe a ka Chukwu rụchara ọrụ ọ rụchara ọrụ sepụ aka hapụzi elu mmadụ na aja ana nke fọrọnụ and ọ bụrụ na ịmalụ ka eji eme ya melu eji asị gị oge ụfọdụ na nwaanyị dị ime di ya gaa n'afa ka m kụzielu gị eziokwu kịta maka ndị dibịa na-ege anyị ntị n'onu na-agba afa na-agbata ya ịmakwana na ọ bụ mmiri anwa na-agwa dibịa n'ọkwa nwoke ka nwunye onye a bụ n'afọ ịma na mmiri anwa na-ekwu okwu na ọ na-akpa nkata no communication tools na onye nwa ga-agwa dibịa afa si agwakwa nwoke ma na nwa gị anụnwa nwekwe ka ọ ya esi wee dị na ọ ya erukwa ara iri mana amụchaa ya ka a gakwa chọọ ya ụdị aja dị ụta na ọ ga-enwe nnukwu arụ ọkụ mana o mechizie na ọ ga-anya ya dịka ndị gboo si eme ya mere anyị ji bụrụ ndị mbụ na ndị egede tutu alụmeri Igbo were bịa ewee zachapụba anyị sị na anyị bụ ajọ ihe ọzọ biko onye nwee ntụpọ a enwe mmekwata o nwee mmekwata ọ bụ ya mere anyị ji wee bụrụ ọgba eluchi aka nọ ezigbo mmadụ bụ onye luchi aka buchi ọzọ nke ịfụnanya ya onye mechaziri ụchụ nke ya lakwunye ya n'ahụ ọpụzi apụ kịta onye mụrụ gị bụ nna anyị na nna anyị bụ chi nke anyị fụnanya nwanne anyị agbata obi anyị dịka nna gị si na ọkịta agba chi nke afụnanya maka na ọ bụrụ na m nye gị eziokwu m maalụ eziokwu ama zọpụta gị ọ chi nke ịfụnanya nyere gị ya ụta ka o si were dị enwere ahịhịa eji asụ ncha eji asachapụ ọchụ ụfọdụ na-elezi ya ele n'ahịa kịta ụfọdụ na-ebu udezi ya nke nwa onye ọcha ha na-asụzikwe ncha ndị ojii akpọọ ya ọtụtụ ihe na ịsaba ncha na ọganiru ga-adị ụfọdụ bụ ndị maalụ ya bụ akwụ ngwa n'eziokwu eziokwu ịsaba ncha anwa ọ bụrụ na ị bụ onye nweburu ụdị ụchụ anwa ị ga-afụ na ihe anwa inwe gị isi gị na-arụ pụọ inwebezi ọganiru ada egburu ya mmadụ ada egburu ya anụ ọtụtụ oge ukwelu ndị ji ọbara asa ụchụ ukwelu ọtụtụ ọbara ụfọdụ ose kparagugwu ụfọdụ asị gị ewu ọbara anụ o wee bụrụ ya so ọbara ya bụ ihe anwa dị mmadụ na-arụ na-ebutekarị ụchụ enweghị onye ọbụla ga-abịa n'ụwa chi ya kechie ya ọ sị na enweghị Chukwu kechelu onye anyị ebulu ọnụ alụ ka ọ bụ ya mụ ama alụcha ọrụ ma sị ka m bụrụ ọnụ ihe a mụrụla ama enye m nne alụ ka ọ bụ chi onye ọbụla kwadoro ya n'ụdị nke ya were bịa n'ọnọdụ na ihe onye rilu ka chi ya rilu onye ọ dalụ n'ama ka a ya asị anyị na-ekwe na onye a n'onwekwere chiọma ahụ kedu chi chọrọ ka ya kechie mmadụ ka a kpọọ ya ajọ chi ọkwụnụ na-anụ ya ọ bụ olu ọzọ Chimereze ọzọ chi ya weze okwudire weze na Ụgbọọka bụ ya bụ onyeisi bụrụ eze omenala na Ụgbọọka ọ bụ oke dibịa oche nna ya bunyere ya bụ oche dibịa ọ nọ na ya yawa na-akọwara anyị ihe mere na ụfọdụ na-abụ ụbịam ụfọdụ ndị ahụ zuru oke ahụ dị a na-agbara ndị ahụ na-ezuchaghị oke odibo ndị ahụ akara ha were ego ụfọdụ ndị na-afụ ụzọ na-agbara ndị na-anaghị afụ ụzọ odibo maka gịnị maka na ndị na-anaghị afụ onye na-anaghị afụ ụzọ akazi ya were ego bụrụ ọgaranya ọ bụ ihe a ka ọzọ na-akọwara ihe na-ebutegasị ya ka anyị nọ na ya mana tata dịka o si dị achọọ m ịka ogologo akọ achọọ m ka gị wasa oju ajụ maka na ụfọdụ ga-ajụ ajụ
karịrị akarị mana ọ bụrụ na ose ebe a pụọ iwe ka bụkwara ike ịjụjụ ajụjụ na ịkpọ na 08032777802 08032777802 ugbu a ị nwere ike ije na Kpakpando TV na YouTube ka ịfụ ka o si ada wee zite ozi nke gị ka ị wee jụọ ajụjụ nke gị mana ịchọọ itinye ọnụ n'okwu ugbu a wee jụọ ya ajụjụ anyị ga-agbapụ ekwentị ugbu a ịkpọọ na 09097711009 maọbụ 09023111009 ị nwekwara ike ịkpọ na 07050791009 ka ị jụọ ọzọ ajụjụ. Ihe anyị na-ekwu bụ ihe na-ebute ụbịam, ụfọdụ enwe ego, ụfọdụ anaghị enwe ego. Kedu ihe na-ebute ya? Kedu ihe na-emere akpụtere ya ndị mmadụ? Ihe na-ebute na ụfọdụ ndị ahụ zuru oke agaghị enwe ego. Ọ bụrụ ndị ahụ zuru oke na-enwe ego, kedu ihe na-ebutegasị ya? Osinachi, osina mmụọ ọzọ na-akọwala ya, mana ọ kọwala ya ebe ụmụ ihe a na ụfọdụ were ntụpọ ụchụ bụ nke fọrọ ha n'ahụ ka a mụsịrị ha. Ana m anụ ahịa furu n'ebe ugo maka na anaghị afụ ugo kwada ọkwa ka ọ dịrị anyị mma, anyị niile na mma. Ọ ga-adịrịrị anyị niile na mma. Ọ ya mere anyị ji nọrọ ebe a ugbu a. Anyị ga-anabazi okwu unu. Agwa m unu na nchọzi ịjụ ajụjụ gbasara ihe na-ebute na ụfọdụ ga-ewe ego, ụfọdụ ndị ahụ zuru oke agaghị ewe ego, ụfọdụ ndị ahụ na-ezughị oke akara ha were ego ha na-agbara ndị ahụ na-ezughị oke odibo. Ịchọ itinye ọnụ n'okwu ugbu a ịkpọ na 0909771 ya bụ 09097711009 ma ọ bụ 09023111009 maọbụ 07050791009. Biko gwa m afa gị na ebe ishi akpọ. Afa gị na ebe ishi akpọ. Gwa ya afa gị. Joy, ị nwere afọ Igbo? Gaa n'iru. Ọ na-agba mbọ ọfụma ọfụma, ego na-abatakwa ya aka mana ọ maghị ihe eji ego egbe. Na ego na-abata ya aka na ọ maghị ihe o ji eme. Ego na-abata ya aka n'afọ afọ. Daalụ. A ga-atinye ya ọnụ. Ọ dị mma. Ọzọ enwe ndị nọgasị n'obodo oyibo na-ajụkwa ajụjụ site na ikiri anyị na YouTube. A na-ajụ ajụjụ si Kenechukwu Ilechukwu na-ajụ ajụjụ si na ihe niile anyị kwuchara kedu maka ndị nọ n'obodo oyibo, kedu ka ha ga-esi wee mee ya. Tinyekwara ajụjụ nwanne anyị nwaanyị jụrụ Ọka Ugochukwu na-ekene anyị. Ha na-ekiri na YouTube. Ekenekwe m na ụmụnne m dịka ada anyị si were kwuo na ndị nke nọ mba ofesi na-esokwa anyị n'ihe anyị na-eme. M ga-ebidogodosi na onye ahụ na-akpata ego anaghị edebe nwa ego zikonụrụ na mkpa ya karịrị ego na-abata ya aka. Ọ ihe ọ bụrụ na mkpa karịa ego na-abata gị aka, ego ga na-abatakwa mana ya na-abanye n'ime mkpa anwa enwerozi nke iyi ejide ka m were ya na ị na-enweta ihe dịka 10 naira n'ofu izu ụka mana ụgwọ ụlọ na-eri 7 naira n'ime ya. Ị ga-eri nne sụọ akwa gbaa ụgbọala ya na yayi ịpụtasị na onye a na-enweta 10 naira n'ofu izu ụka, ịgagoro mana ya agbachite ego, kedu nke ọ ya enye gị? Enweghị ihe ọ ga-enye gị. Ọ ijiziko na ozuho nke ahụ bụrụ ofu abụ ọkwa na-enweghị mmụọ nwere ike ịkpata ụdị ihe ahụ mmadụ a na-enwe akpa na-eji eji akpata atụfu nke ahụ dịkwa onwe ya ije. Maka ndị nke ụmụnne anyị nọ mba ofesi na-ege anyị ntị n'onu na-esokwa anyị sịlụ ka ha na onwe ka ha ga-esi mee ya. Ịma na nkwụ dị na mba na-eyelu mba nni. Ebe anyị fụrụ anọ enwelu onye dibịa ịma, enwelu onye na-aga n'okike ozi ịma,
enwere ukwu mmụọ ịma bụ be nke gị na ebe nke ịma na-alụ ọrụ ọba na-agọrụ gị ebe ahụ atụlụ gị nzi n'odo ga-ezipụkwu mmụọ ọgame gị aka na-arụ ebe ahụ ị nọ enwe ọtụtụ ụzọ eji eme ya na-abụghị ọsọ emeja na-akpọ nke a na ekwentị 080-327-77802 maọbụ 080 ya bụ 080-327-77802 ịgbọzie ọzọ ọkọwalụ gị ya n'uju afọ gị na-ebe iche akpọ ekele gị nwanne ndị ka ị mere eze Enugu ekenegwe m udo dịle gị odogwu ọzọ ihe na-ekwu bụ ihe mere eme ihe ọzọkwara mgbagbo mana ọ bụ ndị anyị na-asa isi batara obodo n'ikpeazụ bụ ihe tere na omenala Igbo adịghị adị ma Chineke mewo aka ji agwụghị n'ala ọ na ha anapụta n'ọkụ mana ndị ahụ nọrọ ihe ruru afanye gbara afọ ịtọ ụfọdụ ibe ga na-ajọ ihe nwanne m biko jijikwa ike nwanne ya dịrị gị na mma mana ha na-ajọ ihe daalụ afọ gị na-ebe iche akpọ gwa ya afọ gị na-ebe iche akpọ ọ dị ma ịchọ itinye ọnụ n'okwu wee jụọ ajụjụ anyị na-ekwu maka ihe mere na ụfọdụ na-abịa ada ụbịam na ụfọdụ ndị ahụ dị na-alụsi ọrụ ike agaghị akpata ego ha na-agbara ndị ahụ na-adịchaghị ụkwụ na-adịghị ndị ngwụrọ ma ndị isi akara ndị ahụ dị mma wee ego ihe na-akpata ya ka anyị na-ekwu maka ya 09097711009 maọbụ 09023111009 afọ gị na-ebe iche akpọ gwana ya afọ gị na-ebe iche akpọ ekele gị afọ gị n'ebe chichi ka wee akpọ gaa n'iru mana ị ga-esi na ebe ahụ ị nọ na ekwurekwu gị pụọ ọ na-afọ ebebe a ka anyị wee na-anụ ihe ị na-ekwu ọfụma ọ dị mma afọ gị na-ebe iche akpọ gaa n'iru ihe na-ekwu okwu ya bụ maka ọcha na-ekwu okwu ya biko jụgharịa ajụjụ gị ọzọ na ọgwụbiere abụ m na-arụ ọrụ mmụọ na-agbago m afọ asị m na ọchị na-enye m nsogbu bọọlụ ọ na-abụ m na-arụkwa n'ọrụ adịghị m afụ ego m na-arụta anya ama m ihe ama m ọ datocha ha ọ dị mma abụọ na igere ntị nụkwa ka mana ọzọ ga-atụnye ya ọnụ igere ntị maka ndị na-akpata ego mana ego ha na-akpata dị ezuru ha igbo mkpa ọzọ tinyere ya ọnụ n'oge gara aga 09097711009 maọbụ 09023111009 gịnị ga-eme na ndị ahụ zuru oke ga na-agbara ndị ahụ na-ezughị oke odibo onye na-afụ ụzọ na-agbara onye na-anaghị afụ ụzọ odibo onye na-anaghị afụ ụzọ akara onye na-afụ ụzọ wee ego onye ngwụrụ akara onye na ụkwụ ahụ zuru oke wee ego gịnị na-ebute ya ọ ya ka anyị na-ekwu afọ gị na-ebe iche akpọ ekele gị nwanne ndị ka ime ọzọ nwanne m afọ gị na-ebe iche akpọ ekenegwe m gaa n'elu a na-ekele unu n'ihu na-ekwu ahụ nene batụ nwere obere ajụjụ m chọrọ ịjụ ngwa jụọ onye ọgaranya ọ na-ochi ego onye ọgaranya ahụ onweghị ihe ọ ga-ejinwu ego ahụ wee mee mana ọ na-akwa na-eribi ego eri ya nọkete ya bịa ọgbọkwa nọ na-eji ụlọ akụ ya bịa ọpaki ya ego n'ụlọ emechie ndị ọzọ abịa kpalịtụ ọ ka na-akpakwali ego so ndị
ihe mkpatara nwedere ihe ahụ nji ede ọyị sense ka njọ. Daalụ ọzọ ịnụrụ ihe okwu. Anụrụ m ihe o kwuru. Ezi nwanne mmadụ ekene m gị na-atụfughị oge, mana e nwere ebe m chọrọ imetụbu aka obele tutu m abịa na ihe nwanne anyị nwoke jụrụ kịta. Gaa n'iru. Ihe m chọrọ imetụbu aka bụ na ọ bụkwanụ sọsọ ego bụ ihe anyị na-ekwu okwu ya, maka enweche ndị ngwụlọ nụrụ di anụ ka eji anụ nwaanyị ha na-amụta ọmụmụ mana ndị ahụ zuru ewero mba enwere di ha fụrụ di o nke ahụ nọkwa ndị isi na-anụ di na-anụ nwaanyị na-amụta ụmụaka ma ndị ọdenji ha na-anụta nwaanyị mana ezigbo mma ndị akpụka ndị adịghị na-edochikwala onwe ya wee gozie n'ihe nwanne ya nwoke kwuru. Enwere ihe dị n'ime mmadụ niile, enwere ihe ndị enwe ike kwuo ihe nwere ọjọọ dị mma anyị nọkọta atabili ya bụ na oyibo anụ nwa bịakwanụla abịa na be anyị abịago sozi elu anyị na ya na-etokozi ọ dịzie ka ọ bụ anyị nwenwe ya, nke bụ na oge ụfọdụ ikwuchezi okwu itinye ihe ya n'ụzọ ahụ ọtụtụ ama enwe ya na-akpọ stunt growth bụ na itoketara kwụsị so ihe mere eji wee na-eme ihe ahụ bụ na enye nwata obere nwa ọ dị onye ọbụla ifu ya nwa ahụ azọba ihe ahụ inyere ya ihe ọ na-azọrọ ya bụ ụjọ na ya makwa n'oge ya ga-afụ ọzọ ka ejisikwe nke ike o. Ihe ahụ ifuru o jidere ya n'aka bụ the highest place ọma ya ga-edebe ya for safety, mana ọ mara na ihe a dị ya n'obe aka na onye ka ya ga-aka wee napụta ihe ebe ahụ were jiri agbo mkpa ya. Anyị na-eme onye ajọ ego na-akpata ego onye ahụ na-akpata ego a na-eride ego ahụ n'ọnụ, ndị ọzọ na-abịa ebule ego egwu na ya n'ime ego a na ego a ga-agụ ọ nọzi ebe a na-atụ egwu ndị ọzọ abịa bụrụ ihe ọ na-edebe ya ọ na-atụkwa n'egwu na eweli ya gaa n'ụlọ akụ na-egwe n'ike ndị ike wee mara akwụkwọ ederi ego a dọkakwa ya maka ya na-ega edebe ya n'ebe ya ga na-afụ ya, mana ọ maghịzi na ebe ahụ ka ọ na-arụbanya. So ihe m ga-asị gị bụ enwere ebe o togidere n'ụbụrụ o wee kwụsị ụbụrụ ya were kwụsị. Ịma na ikwuru okwu si na ọ bụrụkwa na ịkpata ego a bụ isi na-ewe ihe ndị ọzọ sogasị ya ihe niile aka bụ akwụkwọ ụchụ nke a dịka ịmara ewe egwuregwu si ọkpa akwa iri ya na-ekene ka ọnụ dị ndị o wee bụla ya bụ ihe anyị ga-agwa ndị nke a, mana enwere ezigbo okwu dị n'ime okpurukpu okwu anyị wepụtara anyị nwa na-achanyezilu maka ndị ọzọ na-ege ntị obi ha ga na-agakwa ebe ahụ. Ịma na ana m ekwu okwu maka ana m atụ anya na a ga-ajụ ajụjụ a kedu ihe bụ na mmadụ na-agụ enụna ihe a kpọrọ ya bụ constructive thinking na-eche ezigbo uche dị iche iche mana mmadụ amarọ nke ịta ikikere ezi na-echeta ihe niile mere gị dị iche. Ịma na enwe ihe ndị be anyị na nka na-akpọ na mmadụ dị akọ ihe aka osikwe na ebe pụta aka osi na enụna maka na ịdị aka ọ bụ na ị maalụ ụkwụ ị na-azọ ọ na-amịtalụ gị mkpụrụ ọ maka na icheche gị ya wee fụ ya bụ ihe tutu ya mebe ọ ya bụ na ịdị akọ aka nọ bụ o na udu mmiri ọbụla na osi na-apụta ọfụ na ọ na-adịkwa ebutu ọnụ ahịa ka m na-aga ebute ya n'aka onye ndị a na-elefu ya kịta na ọ na-abanye n'ọkọchị ọtanwuru ọnwa ole na one a na m ya eji nwa ofe akpa m golo 50 naira ma eweli ya leta ihe dịka 200 na ọ ga-eme m kwunyikwe n'ọnọdụ m nọ na ọ bụrụ na m gote nwa akpa ịtọ na ọbịa nọ na m na obere ego a ga-enyere m aka zụọ ego ọzọ ọgbagote ka m bụzi akọ na uche o si na ebe bịa o si na enụna anwa bụ ihe ga na-emepelu gị anya n'ụzọ ka ị ga-esi wee na-aga ihe ahụ ị chọrọ ya na-eru gị aka. Ọzọ ịfụrụ na ihe anyị kọrọ gosiziri na akụ na uche a gosiri na onye ahụ rụrụ ugbo ahụ maọbụ rụrụ ose ahụ maọbụ kpata ose ahụ n'onwe ike ọ gaghị enwekarị onye ahụ nọchi ezigbo echiche asị ka eje napụta ya onye a na obere ego a debe ya o mechakaziri onye na-alụ wee na-eri wetazi uru kịta ka ị bịarụ na onyinye pụrụ iche
nwa onye Igbo nwere site n'okike maka anyị nwere akọ na uche mana mmadụ one nwere akọ na uche ka na-agụ enụna maka na enụna bụ ebe isi mbido ije niile dị na-eme na onye a mụrụ n'ụbịam ga-abụ nwa eze ma mechie ụbịam na ezinụlọ ya ụmụaka niile abụla eze ka anyị were ndị ahụ afọ gị na-ebe iche akpọ afọ gị na-ebe iche akpọ gwa ya biko gwa ya afọ gị na-ebe iche akpọ ya dịkwara gị n'ama nwanne mmadụ akụkọ ahụ na-agọpụta ụmụchitekwara nwere ụlọ mmadụ nwere mmetụta lọpụta na ọ na-adịkwa mkpa ụtọ gbara nwa maka kamgbe ka m gwado okwu onye nwoke nwagbe mmiri gara aga ụdịta ata ọrụbe nara na nkịtị ọ dị ihe na-adị m ka mgbakọ asatọ gba na-ere ihe mmadụ niile bụ akwụkwọ ahụ ọ dị mma daalụ ọkwa iji akara ekwentị anyị kpọpụtara eme ozi ebe a pụọ nna ya na-akpawazi maka na oge a na-adịsị ọ ya na-eme anọgide ewepụta akara ekwentị maka ndị chọrọ ka ekụzikwara ha nkụzi tupu iwere ofu ọzọ ewe n'iwe maka enwere ihe ọzọ m chọrọ ịgwa ụmụnne anyị taata ka o doo ha anya ịchụ àjà na ọ bụ ịgwọ ọgwụ dị mma ofu ụzọ n'ụzọ 10 mmadụ nwere ike iji wee chọta ihe niile mana edo anya anya na ịchụcha àjà na ọgbụgwọcha ọgwụ dịka onye bịara tụnye ihe n'ụzọ ya ị gaghịkwere ihe ọzọ wee kpuchie ya ịka tinyekweruru ihe ọ bụlazi ihe dị ebe ahụ otu a ka o si were dị ịchụcha àjà niile ị kwesịrị ịchụ mechie ihe niile ị nwere akọ na uche mmụọ wetebere gị ihe ahụ ikwesịkwa na akọ na uche ị ga-eji wee nọbata mara na ihe ọma agagokwe chenekwe n'ụzọ ị ga-eji wee mee ya ka iwe ike si n'ebe anyị na were pụọ ọ dị mma maka ndị ọ ga-agbagwoju anyị na ọzọ si ebe a pụ oge na-asa anyị kwarapụ kwarapụ n'ụwezi ka iwe na 08032777802 08032777802 mmadụ one ofu onye maọbụ ka anyị ga-ewere afọ gị na-ebe iche akpọ Chukwuebuka ebe ka isi akpọ gaa n'iru be ya nkeke o biko igbo okwu Igbo ọzọ tinyekwara m biko ọzọ ekenekwe m gị nwanne m mara ezigbote mma mgbe na-ajụzi maka na ụmụ ọtụtụ n'ime ndị na-ege ntị ya bụ ihe metụtara na ha ma aka ga-esi wee nweta ụlọ ihe m chọrọ ịpụta bụ maka ihe ahụ ọzọ bụ kịta enyi m akpata ndị oyi niile because na ọ wụrụ nọọ ma own kids ka ọ na-eti mgbe na-ajụ kedu ka m ga-esi wee mee ya kedu ka a ga-esi wee kwa onwe ya bụ nwaanyị maka na tukwucha ya tichaa ya ọnụ o nwere ndị nọ na nsogbu o nwere ihe ọzọ kwuru na-egosi na o nwere ncha a ga-eji wee pụta ahụ mana mara nke a ga-esi wee mee ọ dị mma ọ ya ka anyị ji wepụta ọkwa iji akara ekwentị akpọrọ whatever. I want to talk to all of them now. Oh, ya ka eji ye ga akara ekwentị emechazi kpọọ ya na ọsọ ebe a pụọ maka nke ahụ. Ya bụ 08032777802 08032777802. Yes, 08032777802. No. Okay, as go I kwara afa gị na-ebi isha akpọ. Gwa ya afa gị ọ dị mma. Ọzọ chịkọnatazie ya ọnụ maka na oge asịbaga anyị kwarapụ ozi ọma eji ọfọ ga-ewere oche n'oge na-adịghị anya. Na nchịkọnata ya ọnụ asị m ya dịkwara Igbo niile na mma dịlu ndị niile kwelu nke anyị na mma mbọ niile ọbụla anyị na-agba bụkwana ka Igbo wee dị mma nọọ nke onye ma ka ọ ya ezi nwanne ya nọọ anyị malụ na ụdị ihe dị otu a dị
anyị enweghị ike na-ahazi ọnọdụ ụmụ nwaanyị na-amụ nwa ịmụọ nwa biko onye anụnwa a na-akpọ ube nwa bụ placenta na mma enunu ka ọ na-luo ngwurube nna unu ma nwoke mụrụ nwa nwunye na mma onu ya gaa nyee na agbalabe nna gị n'ihe a niile na-enyere aka na nwa kpacha akpacha na ọ ya anata na-eme ka ngwurube amụọla wee tinye wee fụ ndị be ha n'anya ọmụmụ wee zuo oke enwekwarịla onye nke a sịrị na ihe ka fọrọ n'arụ ọ dịghị ọgba ọsụsụ ofu onye na-eme ya anyị dị ụba ụfọdụkwa ndị ụka makwa anyị ya ọbụ ọsọsọ chukwu ebe ọsọsọ na aka ofu n'onye na ọnụ ọsụsụ ofu onye ka chukwu ji alụ ọrụ wee kwarụ ngwa ọrụ mana ọ bụrụ ha na-emalụ nke ị maalụ were ya nyere ụmụnne gị aka na ọ ga-adị gị na mma ekene m unu ọ dị ma ọzọ chi Ayawaeze ọzọ Chimereze Okudiri Nwaeze bụ nwa afọ oke dibịa si Ụgbọọka na Nkanu East ọrịa akọwala ihe mere na ụfọdụ ga-abụ ọgaranya ngadanga ọkachasị ndị ahụ na-ezughị oke ndị ahụ zuru oke a na-agbara ndị ahụ na-ezughị oke odibo ọya ka ọ kọwasịrala ya mana enwe ka o si gbagwojuzie gị anya ka o si ebe a pụ ugbu a na-emesịa n'oge ọ ga-agbapụ ekwentị ya na-akpọba na 08032777802 08032777802 ma ọ bụ na eje na Kpakpando TV unu jee kirie wee fụkwa n'ọzọ n'onwe ya wee zite ozi nke gị. Kpakpando TV nọ na YouTube ka o wee dị mma unu kpọzie ya ọ na-akụziri unu ihe ndị ọzọ dị iche iche. Ya gwara unu na nke bụ eziokwu bụ na Kpakpando TV bụ ebe anyị na-atọpụ ndị kere agbụ ndị omenala bịara abịa kere agbụ wee na-egosi na uru dị na omenala ndị Igbo na Chukwu kere ndị Igbo wee yezie ndị amamihe dị iche na akụziri ndị Igbo ka esi ebi ezigbota ndụ wee na-azụ onwe ha n'ụzọ pụrụ iche. Ịmara ihe dị mma mee ya. Ụfọdụ n'ime anyị fụrụ omenala be anyị n'anya nke ukwuu maka gịnị na emere ihe kwesịrị ime oge emere ya. Ụfọdụ ndị na-afụ omenala ha n'anya a na-abịa ekwuta maka nna ha. Ụfọdụ ndị gbubiri agbụrụ nna ha bụ ndị dịka ọzọ jikwuo egboro ihe osinachi ha tụfuo anụ rie ya. Ụfọdụ bụ ndị eyiri na mba ị na-ekwutazi okwu nna ha ọ na-enweghị iwe. Onye ọ bụla ị na-afụ na anyị na-ekwuta maka nna ya maka ebe o si bịa ụwa maka obodo ya ọ na-ewe iwe. Jụọ ese ka ebe a mụrụ ya na ka esi mee ihe emere n'oge a mụrụ ya. Ọkwụ na-afụ ya ọkwa ya ọzọ ọzọ ọkwa ọ dị mfe ịfụ gị. Ya ọ dị mfe ịfụ m dịka eji wee kọwago mma bụ Okudilichukwu Nwaeze bụ ezigbo afọ m kpọmkwem. Afọ ọzọ m bụ ọzọ Chimereze. Afọ ọrụ m na-alụ bụ ochie m ji wee na-eme dibịa bụ ya bụ Chi Anya Nwaeze. Ha ncha niile bụ na Ụgbọọka ka anyị nọ ewelu na-agalụ okike ozi ya dịla unu na mma. Daalụ. Abụ m Chizzy na-ebugharị ọnọdụ ugbu a ozi ọma Ejiofor eburu oche ya bụ Ijele nwaanyị eburu oche wee duru wee na-aga n'oge nke ya. Olu na elekere ya 6 ndị na-asụ bekee yele eye abịa n'ụlọ wee ndị edu unu wee na-aga agwụla ụlọ akụkọ ụwa na bekee yele eye. Abụ m Chizzy ka ọ dị Classic.